miserable? Can you show love and can you forgive? Can you reach out? That's the message of today. That's what they're celebrating. And the most important thing of all, this week is called Holy Week. We have 365 days. And God's saying, give me 7 days. Out of that 7 days, God is requesting only 3 days. But there's one thing God wants you to do. For you to do that 3 days well. There are faces I'm seeing today that I've never seen before. God is saying, I love you. Where have you been? Can't you worship me? Can't you be in my life? I have been in your life, blessing you, protecting you. Where have you been? And God said, can you do me one thing? All of us, including me. He came into a virgin womb nobody has been. He rided a donkey nobody has sat on. He was buried in a tomb nobody has been in that tomb, because he wants purity. God wants our heart to be pure. Can you do me a favor this week? Tomorrow, the church in New York is doing one thing, what we call the Day of Atonement, of cleansing. Can you go for the first time? I'm talking to you. You have not been to confession for 2 years. You have not been to confession for 2 years. Can you go to confession? Tomorrow, I, Father Kirian, will go to confession. Our Bishop Brendan will go to confession. Pope will go to confession. Can you go to confession for the first time and clean your heart? Do you know how dirty your heart is? Don't tell me you have never committed sin. Even myself, I committed sin. Even today, I committed 2 sins. I was coming from Sunset Park to this place, and there was this driver, very sluggish, driving like this. And I flashed the light, move. I'm going late, move. This man was even slow down more. I said, you are stupid. That's one sin I've committed. And you say you are not committing sin. Can you do me a favor on Monday? From 2 to 4 here, and from 6 to 9, why not go and clean yourself? Why not go and purify yourself? And there are 3 days. God said, give me 3 days. Holy Thursday, Good Friday, and Holy Saturday. Only 3 days from 365 days. Give me 3 days. Oh, I'm busy. I know. There's one person who will not like you to make this Holy Week holy. His name is Satan. He will make sure you are busy. He will make sure you give excuses. Yes, I'm busy. I'm working. You went to a wedding. You took 3 days off to do wedding. You went to cruise. You took 3 days off to go for cruise, or 1 week to go to cruise. But now, the one who is taking care of your life is demanding 3 days. Can you give him that 3 days? God's saying, I love you. Come to me. This is the time. The one who created you, the one who died for you on the cross, is calling you to purify yourself and to give him 3 days. Above all, he's telling you, I love you. Please stand. I believe in one God. God from God, life from life, true God from true God, begotten, not made, consubstantial with the Father. Through him all things were made. For us men and for salvation, he came down from heaven, and by the Holy Spirit was incarnate of Virgin Mary, and became man. For our sake he was crucified under Pontius Pilate. He suffered death and was buried, and rose again on the 3rd day, in accordance with the scriptures.
He ascended into heaven and is seated at the right hand of the Father. He will come again in glory to judge the living and dead, and his kingdom will have no end. I believe in the Holy Spirit, the Lord, the giver of life, who proceeds from the Father and the Son, who with the Father and the Son is adored and glorified, who has spoken through the prophets. We offer to God our concerns for the church and the world with humility Jesus showed in his life and death. That the successors of the apostles, obedient to the call of Jesus, receive grace to carry his cross humbly in the world. Let us pray to the Lord. Lord, hear our prayer. That national and local leaders stand up for the rights of prisoners, especially those who are unjustly accused. Let us pray to the Lord. Lord, hear our prayer. That those among us facing a crisis of faith may find renewed hope in the scriptures, rites, and prayers of Holy Week. Let us pray to the Lord. Lord, hear our prayer. Let us pray for the success of the annual Catholic appeal in our parish and diocese. May the Holy Spirit move us in faith and unite our prayers with financial support, enabling us to continue Christ's work, feeding the hungry, educating the young, visiting the sick and imprisoned, welcoming the strange, and fostering priestly vocations to ensure the perpetual celebration of the Eucharist. Let us pray to the Lord. Lord, hear our prayer. That members of this assembly celebrate this Holy Week with renewed faith. Let us pray to the Lord. Lord, hear our prayer. For all who are sick or suffering in any way, for all the sick in our prayer list, that they may know the presence and comfort of God, let us pray to the Lord. Lord, hear our prayer. For peace in Haiti, let us pray to the Lord. Lord, hear our prayer. I pray for you that God will meet you at the point of your needs. I pray that God will answer your secret prayers. Bless you, bless your family, bless your children and grandchildren. I pray that this new week of the Holy Week will bring you holiness of life. For you, we pray to the Lord. And together we pray, Hail Mary, full of grace, the Lord is with thee. Blessed art thou among women, and blessed is the fruit of thy womb, Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of our death. Amen. We make our prayer through Christ our Lord. Amen. O sacred head surrounded by crown of piercing thorn, O bleeding head so wounded, reviled and put to scorn, the power of death comes o'er you, the glow of life decays, yet angel hosts adore you and tremble as they gaze. In this your bitter passion, Good Shepherd, think of me. With your most kind compassion, unworthy though I be, beneath your cross abiding, forever would I rest. In your dear love confiding, and with your presence blessed. What language shall I borrow
to thank you, dearest friend, for this your dying sorrow, your mercy without end. Lord, make me yours forever, a loyal servant true. And let me never ever outlive my love for you. Brethren, that my sacrifice and yours may be acceptable to God, the Father Almighty. Nourished with these sacred gifts, we humbly beseech you, O Lord, that just as through the death of your Son, you have brought us to hope for what we believe, so by his resurrection, you may lead us to where you call, through Christ our Lord. Amen. The Lord be with you. Lift up your hearts. Let us give thanks to Lord our God. It is true, right, and just as today and our salvation. Always and everywhere to give you thanks, Lord, Holy Father, Almighty and eternal God, through Christ our Lord. For although innocent, he suffered willingly for sinners and accepted unjust condemnation to save the guilty. His death has washed away our sins, and his resurrection has purchased our justification. And so, with all the angels, we praise you as in joyful celebration. We acclaim. Holy, holy, holy Lord, God of hosts, heaven and earth are full of your glory. Hosanna in the highest. Blessed is he who comes in the name of the Lord. Hosanna in the highest. Hosanna in the highest. Holy, O Lord, the fount of all holiness, make holy therefore these gifts, we pray, by sending down your Spirit upon them let you fall, so that they may become for us the body and the blood of our Lord Jesus Christ. At the time he was betrayed and entered willingly into his passion, he took bread and giving thanks, broke it, and gave it to the disciples, saying, "Take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you." My Lord and my God, in a similar way, when supper was ended, he took the chalice, and once more giving thanks, he gave it to his disciples, saying, "Take this, all of you, and drink from it, for this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will be poured out for you and for many, for the forgiveness of sins. Do this in memory of me." My Lord and my God, the mystery of faith. Save us, Savior of the world, for by your cross and resurrection, you have set us free. Therefore, as we celebrate the memorial of his death and resurrection, we offer you, Lord, the bread of life and the chalice of salvation, giving thanks that you have held us worthy to be in your presence and minister to you. Humbly we pray that partaking of the body and blood of Christ, we may be gathered into one by the Holy Spirit. Remember, Lord, your church spread throughout the world, and bring us to the fullness of charity, together Francis our Pope, Robert our Bishop, and all the clergy. Remember also our brothers and sisters who are falling asleep in the hope of the resurrection, and all who have died in your mercy. Welcome them into the light of your face. Have mercy on us all, we pray, that with the Blessed Virgin Mary, Mother of God, with the Blessed Joseph our spouse, with the blessed apostles, Saint Fortunata, and all the saints who have pleased you throughout the ages, we may merit to be co-heirs in eternal life, and may praise and glorify you through your Son, Jesus Christ.
through him, and with him, and in him, O God, Almighty Father, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours, forever and ever. Amen. Amen. At the Savior of the man and formed by divine teaching, without to say, Our Father, who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done, on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. Deliver us, Lord, we pray, from every evil. Graciously grant peace in our days, that by the help of your mercy, we may be always free from sin and safe from all distress, as well with the blessed hope and the coming of our Savior, Jesus Christ. Lord Jesus Christ, who said to the apostles, Peace I leave you, my peace I give you. Look not on our sins, but on the faith of your church, and graciously grant our peace and unity in accordance with the will, who live and reign forever and ever. Amen. The peace of the Lord be with you always. Let us offer each other the sign of peace. Lamb of God, you take away the sins of the world. Have mercy on us. Lamb of God, you take away the sins of the world. Have mercy on us. Lamb of God, you take away the sins of the world. Grant us peace, grant us peace. Behold the Lamb of God. Behold who takes away the sins of the world. Blessed are those who are called to the supper of the Lamb. Those who were in the dark are thankful for the sunlight. We who live, we who die, are grateful for this gift. Thankful for his love. Behold, behold the Lamb of God. Oh, eat, oh, drink, shall live. And all who dwell in God shall come to know his glory. Peaceful now, those whose hearts are blessed with understanding of the wheat, of the wine, united with his word, and the love we share. Behold, behold the Lamb of God. Oh, eat, oh,
shall live, and all who dwell in God shall come to know His glory, shall come to know His glory. Let us pray. Nourished with these sacred gifts, we humbly beseech you, O Lord, that just as through the death of your Son, you have brought us to hope for what we believe, so by his resurrection, we may lead us to where you call, through Christ our Lord. Please be seated for announcements. Oh, hear thy poor of Jesus' name. Let angels prostrate for thy day. Prostrate for, bring forth thy royal name, of him and crown him Lord of all. Very good. Next week, the second collection will be for support of senior priests. We count on your generosity. Thank you. We remind you of the Divine Mercy Pilgrimage, April 27. Those going to Divine Mercy trip must be in front of the church by 6 a.m. For more information, see the bulletin. We are preparing our devotions for Holy Week. We require 70 volunteers for the 7 o'clock p.m. Good Friday procession around the neighborhood. We need men, women to carry the lamps, the Blessed Mother and Jesus statuettes, and also to help us organize the procession. All volunteers should be in the church by 6 p.m. Thank you. If you live within the route of the procession and would like your house to be the one of the stops, please call the rectory. We invite everyone to join us in praying the 1,000 Hail Marys devotion on Saturday, May 10th, following the 8 o'clock a.m. Mass. Tomorrow, April 14, is Reconciliation Monday, and we, along with all the parishes of our diocese, are having confessions from 2 o'clock to 4 p.m. and from 6 p.m. to 9 p.m. Father Cosmas will be available 7 p.m. to 9 p.m. The Lord awaits you. Let us take this opportunity to reconcile with God and our neighbor. Join us for our Holy Week services. The schedule is in the bulletin. Those who are helping with the candlelight procession on Friday must be in the church basement at 6 p.m. Please note, the rectory office will be closed on Holy Thursday after 12 noon and all the day on Good Friday and Easter Monday and Tuesday. Please be sure to read Father's letter in the bulletin. Is there anyone who is celebrating a birthday today or this week?
Please stand. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. May the good Lord bless you. Please stretch your hand on him. Heavenly Father, we lift up our brothers in prayer who is celebrating his birthday today. We ask you, God, to continue to bless him, meet him at the point of his need, and answer all his prayers. May his new age bring in new blessings, new anointing, and open all the closed doors in his life. We ask this through Christ our Lord. May Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Amen. Happy birthday. If there's a couple who is celebrating an anniversary today or this week, please stand. Is there anyone who is visiting our church for the first time or has come back after a long stay away? Please stand. Let us acknowledge you. Have a blessed Palm Sunday, everyone. I want to thank Deacon, I want to thank the lectors, I want to thank the ushers, I want to thank the choir, AD and group. I want to thank you. And I see some faces I have never seen before. Thank you for coming. And I beg you, remember all of us, remember Monday, remember Thursday, remember Friday, remember Saturday, and above all, remember God love you. The Lord be with you. With your spirit. May Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Amen. The Mass is ended. Go in peace to love and serve the Lord. Thanks be to God. Have a beautiful week. Same to you. Were you there when they crucified my Lord? Were you there when they crucified my Lord? Oh, sometimes it causes me to tremble, tremble, tremble. Were you there when they crucified my Lord? Were you there when they nailed him to the tree? Were you there when they nailed him to the tree? Oh, sometimes it causes me to tremble, tremble, tremble. Were you there when they nailed him to the tree?
bring the water? The holy water? Okay. Microphone? Okay, if I'm not mistaken, I don't know if Deacon's gonna use his microphone because he has a speaker in his car. He does. Yeah, just in case, ask him. And if Oh, not- the father? I Yeah. asked him, he said he doesn't have it. No, I'm talking about Deacon. Oh, Deacon. Yeah, he has a speaker. He had a speaker, and then he's in the front. I saw him in the front. Okay, ask him if he still has the speaker. Yeah. His truck is outside. It's in the front. I'm pretty sure he's there. Let me ask him. You'll have everything ready for Oh, yeah. Thank you, Deacon. Partakers of the cross, we may have a share also in his resurrection. We need to.
ebube eze dị nsọ. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze kasị ibe ya mma. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze dị nsọ. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze kasị ibe ya mma. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze dị nsọ. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze kasị ibe ya mma. Hosanna dịrị eze dị ebube, eze dị ebube, eze dị nsọ. Ọ na-ekene ihe Jesu na ndị mmụọ ozi ya, ga-ewepụta ọgbọ ga-eze bịa mee ya, bịa mee ya zọra, bịa mee ya, bịa mee ya, bịa mee ya, zọra, bịa mee ya, bịa mee ya, bịa mee ya, bịa mee ya, zọra, bịa mee ya, zọra. Mee ya eze ndị ọma Chukwu, na-eguzo n'iru ya, tọọ ya bụ onye unu n'usoro, bịa mee ya, bịa mee ya zọra. Onye nwe anyị Chineke ji ike niile, nna dị ndụ ebighị ebi, ọ bụ gị nyere ụwa Jesu Kristi onye nzọpụta anyị, imere ka o were ahụ n'ụdị anyị, bịakwata ahụhụ nke obe iji tọrọ anyị ụkpụrụ nke obi umeala. Biko nyere anyị aka ka anyị na-eso nzọụkwụ ya n'obi ndidi ọ tọrọ anyị, bịakwa tozue iso keta oke na aṅụrị nke mbilite n'ọnwụ ya. Anyị yọrọ nke a site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya.
onye nwe anyị enyela m ire nke nwa azụ ka m mara otu m ga-esi na-aza ndị ike gwụrụ azịza. O nyere m onyinye nke okwu, ọ na-emeta m n'ụra kwa ụtụtụ ka m chee ntị nụrụ okwu dịka nwa azụ. Onye nwe anyị emegheela ntị m. N'ebe mụ onwe m nọ, enweghị m ike ọbụla nke m na-agbaketa azụ. Atọgbọrọ m ndị na-eti m ihe azụ m, nye ndị na-adọ m aka n'ahụ ọnụ agba m. Ekpuchighị m ihu m n'ebe ndị na-akparị m na-abụ m asụ n'ihu nọ. Onye nwe anyị na-enyere m aka, nke mere na mkparị anaghị emetụta m. Akwụbara m ihu m dịka okwute siri ike. Amaara m na ihere agaghị eme m. Okwu nke osebụrụ ụwa. Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Onye nwe m na Chineke m, gịnị kpatara ijiri gbaketa m azụ? Ndị niile hụrụ m na-achị m ọchị, ha na-emi m ọnụ, na-efe ka isi, na-asị, o chekwubere n'onye nwe anyị, ya zọpụtanụ ya. Ọ bụrụ na ọ bụ enyi ya, ya bịa tọhapụnụ ya. Ọtụtụ nkịta gbara m gburugburu, igwe ndị obi ọjọọ nọgidere m. Ha kpọpụrụ aka m na ụkwụ m. Enwere m ike ịgụta ọkpụkpọ m ọnụ. Ha ekeela uwe m n'etiti onwe ha, bịakwa were ya fee nza. Onye nwe m, agbahapụkwala m. Onye ọgbụgba ume m, were ọsọ bịa nyere m aka. Aga m akọrọ ụmụnne m akụkọ aha gị, nyekwa gị otuto n'ọgbakọ ha. Unu bụ ndị na-atụrụ ya egwu, nyenụ onye nwe anyị otuto. Ụmụ Jekọb niile, tobenụ ya. Ụmụ Izrel, nyenụ ya nsọpụrụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipia. Jesu n'onwe ya dịrị n'ụdị Chineke site na mbụ, ma o wereghị ihe a ka Chineke dị ka ihe ọ ga-ekwedosi aka ike, kama o mere onwe ya ka onye abụghị ihe ọbụla. O were ọnọdụ ohu. O mekwara ka a mụọ ya n'oyiyi mmadụ. A hụkwara ya ka ọ dị ka mmadụ oyiyi. O wedatara onwe ya n'ala wee rube isi ruo n'ọnwụ, bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke ebuliela ya oke elu. O jikwa amara nye ya aha ahụ nke kacha aha niile elu,
ka o wee bụrụ na akpọ aha Jesu ihe niile kere eke ga-egbu ikpere n'ala, ma ihe niile dị n'eluigwe ma ihe niile dị n'elu ụwa, ma ndị nke dị n'okpuru ụwa. Ka ire dum kwupụtakwa na Jesu Kristi bụ onye nwe anyị, ka e wee nye Chineke Nna otito. Okwu nke ose bụ ụwa. Kristi wedara onwe ya ala nke ukwuu, ọ nara ọnwụ nke elu obe, ma Chineke buliri ya nnukwu elu were nye ya aha kasị aha niile. Onye nwe anyị nọnyelu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. Mgbe oge ahụ ruru, Jesu were ọnọdụ ya n'oche nri, ụmụazụ ya wekwara ọnọdụ nke ha. Jesu gwara ha sị, ọ gụọla m nnukwu agụụ n'obi ka mụ na unu rie oriri ngabiga nke a tupu m banye n'ahụhụ, n'ihi na ana m agwa unu na agaghị m erikwa ya ọzọ ruo mgbe a ga-emezu ya n'alaeze Chineke. O buru iko nye ekele wee sị, naranụ nke a, onye ṅụrụ ya nye ibe ya, n'ihi na ana m agwa unu na bido ugbu a gawa agaghị m aṅụkwa mmanya ọzọ tutu m rue mgbe alaeze Chineke ga-abịa. Mgbe ahụkwa ka o wekwara achịcha nye ekele, nyawa ya, bịakwa nye ya ụmụazụ ya sị, nke a bụ ahụ m nke a ga-enye maka unu, na-emenụ nke a na ncheta nke m. Mgbe ha richara nri anyasị, o bururu iko mmanya otu aka ahụ sị, iko nke a bụ ọgbụgba ndụ ọhụrụ n'ime ọbara m, nke a ga-awụsi maka unu. Ma lee, onye ahụ na-ere m, ebe mụ na ya na-amanye aka n'otu efere. N'ezie, nwa nke mmadụ na-ala otu esi kpebie ya na mbụ, ma ahụhụ dịrị onye ahụ a ga-esi n'aka ya ree nwa nke mmadụ. Mgbe ahụ ndị na-eso ụzọ ya bidoro jụrịtawa onwe ha ajụjụ ịchọpụta onye ọ bụ n'ime ha nke ga-arara ya nye. Esemokwu bịakwara dabatara ha banyere onye n'ime ha a ga-agụnye na onye kacha ibe ya. Jesu wee sị ha, lee, n'ebe ndị ọgọ mmụọ, ọ bụ ndị eze na-eji aka ike na-amanye ndị ha na-achị.
aha eji eto ndị nwere ike ọchịchị n'ahụ ibe ha bụ ome nke ọma. ihe emekwala n'etiti unu, mba, onye kacha ibe ya ga-akpa agwa ka onye kacha ntakịrị, onye isi ga-eme ka onye na-agba odibo. Kedu onye ka ibe ya? Ọ bụ onye na-eri n'oche nri ka ọ bụ onye na-agba odibo? Ọ bụ na ọ bụghị onye na-eri n'oche nri? Ma lee, ebe m nọ n'etiti unu dị ka onye na-agba odibo. Unu bụ ndị ji okwukwe kwụnyere m na nlegha niile eleghara m. Ugbu a, ana m ewere alaeze m nyefee unu n'aka, otu nna m si were alaeze nyefee m n'aka. Unu ga-eri oriri, bịakwa ṅụọ ihe ọṅụṅụ n'oche nri nke alaeze m. Unu ga-anọ n'oche eze na-ekpe ọnụmara 20 nke Izrel ikpe. Simon, Simon, mata na ekwensu enwetala ihe ọ chọrọ, nke bụ inyocha unu niile ka enyochara ọka. Mana ekpere gị bụ Simon ekpere ka okwukwe gị ghara ịda, ka o wee bụrụ na mgbe ọbụla ị nwetara onwe gị, gbakwa ụmụnne gị ndị a ume. Ma Pita sịrị ya, onye nwe anyị, ejikerela m iso gị gaa mkpọrọ, bịakwa soro gị nwụọ. Ma Jesu zara ya sị, Pita, n'ezie ka m gwa gị, tupu oke ọkụkọ akwa akwa taa, ị ga-agọnarị m ugboro 3 na ịmaghị onye m bụ. Jesu bịakwara jụọ ha sị, mgbe m zipụrụ unu na mbụ, ejighị m akpa ego na akpa onye ije na akpụkpọ ụkwụ? O nwere ihe ọbụla kọrọ unu? ha zara ya sị, Mba. O wee sị ha, ma nke ugbu a, onye nwere akpa ego ya were ya, onye nwere akpa onye ije ya sere ya, onye na-enweghị mma agha ya ree uwe ya zụta mma agha. N'ihi na eziokwu ana m agwa unu bụ na ihe a edere n'akwụkwọ nsọ, ọ hapụrụ onwe ya ka emee ya ihe a na-eme onye mere arụ, a ga-emezu ya n'uju n'ime m. N'ezie, ọ bụ ihe akwụkwọ nsọ kwuru banyere m ka a na-emezu ugbu a. ha sịrị ya, Onye nwe anyị, lee, anyị nwere mma agha 2. O wee sị ha, nke ahụ ezuela. o wee kpọrọ ụmụazụ ya pụọ gawa n'ugwu Oliv dịka o si eme. Mgbe ha ruru n'ebe ahụ, ọ sịrị ha, kpeenụ ekpere ka unu ghara ịdaba n'ọnwụnwa. O wee si n'ebe ha nọ pụọ, gaa n'ihu nke nta, sekpuru ala, kpee ekpere sị, Nna, ọ bụrụ na ọ masịrị gị, biko wepụrụ m iko a, kama ọ bụghị uche m ka a ga-eme, kama ọ bụ uche gị ga-eme. Mgbe ahụ ka otu mmụọ ọma siri n'eluigwe bịa na-agba ya ume, ma o sitere n'ọnụ ma jụrụ ya obi kpesie ekpere ike, nke na ọsịsọ si ya n'ahụ na-asọpụta n'ala dịka ọkpụrụkpụ ọbara. Mgbe o si n'ekpere bilie, o jekwuru ụmụazụ ya, hụ ha ka ha na-arahụ ụra n'ihi na obi adịghị ha mma. O wee sị ha, gịnị mere unu ji arahụ ụra birienụ na-ekpe n'ekpere ka unu ghara ịdaba n'ọnwụnwa? Jesu kakpuo okwu a n'ọnụ mgbe igwe mmadụ nupụtara. Onye du ha bịa bụ nwoke ahụ a na-akpọ Judas, otu n'ime ụmụazụ 12. Mgbe ha bịarutere ebe Jesu nọ, Judas pụtara bakuo Jesu, sutu ya ọnụ. Ma Jesu sịrị ya, Judas, ọ bụ isutu ọnụ ka iji ere nwa nke mmadụ? Mgbe ụmụazụ ya hụrụ ka ihe si aga, ha jụrụ ya sị,
onye nwe anyị, mma agha dị n'ebe a, anyị ga-eji ya lụso ha ọgụ. otu n'ime ndị ụmụazụ jiri mma agha gbupụ ntị onye na-ejere onye isi nchụaja ozi, mana nke ahụ ka Jesu zara sị, ngwa kwụsị ya, nke ahụ ezuela. o metụrụ odibo ahụ aka na ntị wee mezie ntị ya. mgbe ahụ Jesu gwara ndị isi nchụaja na ndị ọchịagha nke ndị na-eche nche n'ụlọ nsọ na ndị okenye bịara ijide ya sị, unu chịrị mma agha na osisi bịa ijide m, dịka a ga-asị na m bụ onye ohi. Oge niile mụ na unu nọ n'ụlọ nsọ, kwa ụbọchị unu emetụghị ụṅara ijide m, ma ugbu a bụ oge unu. Ugbu a ọ bụ itiri na ọchịchịrị na-achị, mgbe Chineke kpebiri inye ekwensu ohere igosi ike ya. ha jijere Jesu, duru ya pụọ, kpụrụ ya jee n'obi onye isi nchụaja, ma Pita na-eso n'ebe dị anya. ha kwanyere ọkụ n'etiti mbara ezi. Pita soro ha nọdụ ala. mgbe ọ nọ n'ebe ahụ na-anya ọkụ, otu nwa agbọghọ na-agba odibo n'ebe ahụ hụrụ ya, nyoo ya sị, onye a bụ onye otu ha. ma Pita gọrọ agọ sị, Nwaanyị, amaghị m onye ọ bụ. mgbe nwa oge nta gasịrị, onye ọzọ hụrụ Pita wee sị ya, ị bụ otu onye n'ime ha. ma Pita gọrọ agọ sị, enyi m, abụghịkwa m otu n'ime ha. mgbe ihe dị ka otu elekere gasịrị, nwoke ọzọ bịakwara kwusie okwu ike sị, n'ezie, nwoke a bụ otu n'ime ndị na-eso Jesu. Lee, ọ bụkwa onye Galili. ma Pita zara ya sị, enyi m, amaghị m ihe ị na-ekwu okwu banyere ya. ọ bụ n'oge aha mgbe Pita kpụ okwu n'ọnụ ka oke ọkụkọ kwara akwa. onye nwe anyị tụgharịrị lee Pita anya na mkpụrụ anya. Pita wee cheta ihe ahụ onye nwe anyị gwara ya sị, tupu oke ọkụkọ akwa akwa taa, ị ga-agọnarị m ugboro 3. o wee pụọ gaa kwa akwa arịrị. ma mgbe ihe ndị a na-aga, ndị ji Jesu agbụ ji ya eme ihe ọchị, na-eti ya ihe. ha kechiri ya anya na-asị ya, ngwa buoro anyị amụma, onye tiri gị ihe. ha kwukwara ọtụtụ okwu mkparị na okwu nkwulu dị iche iche na-emegide ya. mgbe chi bọrọ, ndị okenye na ndị isi nchụaja na ndị ode akwụkwọ zukọrọ n'ọgbọ ikpe. a kpụtara ha Jesu n'ọgbọ ikpe. ha bidoro ịjụ ya ajụjụ sị, ọ bụrụ na ị bụ onye nzọpụta ahụ, gwa anyị. ma Jesu sịrị ha, ọ bụrụ na m agwa unu agaghị ekwenye. ọ bụrụkwa na m ajụọ unu ajụjụ, unu agaghị aza m. ma site ugbu a gaa n'ihu, nwa nke mmadụ ga-ewere ọnọdụ n'aka nri nke ike nke Chineke. mgbe ahụ ha niile bidoro ịjụ ya ajụjụ sị, ọ pụtara na ị bụ nwa Chineke? Jesu zara ha, ee, ọ bụ dịka unu si kwuo ya. ha zaghachiri ya sị, ọ dị mkpa ugbu a ịchọ ndị akaebe ọzọ. Anyị ejirila ntị anyị nụ ihe o jiri n'ọnụ ya kwuo. mgbe ahụ ọha mmadụ ahụ niile biliri bụrụ ya gawa n'ihu Pilet. n'ebe ahụ ka ha malitere ibo Jesu ebubo sị, anyị jidere nwoke a ebe ọ na-akpalite ndị mmadụ ka ha bido ọgba aghara, na-agwa ha ka ha ghara ịtụrụ Siza ụtụ ala, na-ekwu na ya bụ Kristi, bụrụkwa eze.
Pilet jụrụ ya sị, ị bụ eze ndị Juu? Jesu zara ya sị, ee, ọ bụ dị ka ị kwuru. Pilet gwara ndị isi nchụaja na igwe mmadụ ahụ niile sị, ahụghị m ihe ọjọọ ọbụla nwoke a mere. ma ha nọgidere gwasie ya okwu ike sị, O ji nkụzi ya na-esunye ọkụ n'ọgba aghara n'ala Judia niile. O bidolarị na Galili kụziri nkụzi ruo ebe a. mgbe Pilet nụrụ ihe a, ọ jụrụ ma nwoke a ọ bụ onye Galili. Mgbe Pilet chọpụtara na o si n'okpuru ọchịchị Herọd, ọ kpọgara ya Herọd, onye nọ na Jerusalem mgbe ahụ. Obi tọrọ Herọd ụtọ ịhụ Jesu. O teela mgbe ọ nụwara maka Jesu, bịakwa na-achọ ịhụ ya. Nke ọzọ bụ na ọ chọkwara ịhụ ọrụ ebube n'aka Jesu. N'ihi ya ka o jiri jụwa ya ogologo ajụjụ dị iche iche na-enwetaghị ọsịsa na nke ọbụla. Mgbe a na-ekwu, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ nọ n'ebe ahụ na-ebo ya ebubo na-esepụghị ọnụ. Mgbe ahụ Herọd na ndị agha ya jiri ya na-akwa emo, werekwa ya na-akpa ọchị. Ha yikwasịra ya uwe mara mma, ụdị nke ndị eze na-eyi. Ha dukwara ya ọzọ jekwuru Pilet. Na mbụ, Herọd na Pilet dị n'iro, ma ha kpeziri iro dị n'agbata ha n'ụbọchị ahụ. Pilet kpọrọ ndị isi nchụaja na ndị ndu na ndị mmadụ wee sị ha, Unu kpọtara nwoke a n'ihi na unu sị na ọ na-eduhie ndị mmadụ. Ugbu a ajụọla m ya ajụjụ n'ihu unu, chọpụta na ọ dịghị ihe ọjọọ ọbụla o mere. Herọd n'onwe ya kwa achọpụtaghị ihe ọjọọ ọbụla nwoke a mere. Ọ bụ n'ihi nke a ka o jiri zighachiri m ya. Ahụghị m ihe ọjọọ ọbụla o mere nke pụrụ iwetara ya amamikpe ọnwụ. Ya mere, aga m apịa ya ihe, hapụ ya ka ọ laa. ma ha dum jiri otu olu tie ụzọ tie mkpu sị, Gbuo nwoke a, hapụrụ anyị Barabas. Barabas bụ onye a tụrụ mkpọrọ n'ihi ịkpa ọgba aghara n'ime obodo na igbu ọchụ. Ọ gụrụ Pilet agụụ ịhapụ Jesu ka ọ laa. O bidokwara ịgwa ha okwu ọzọ, ma ha bidoro iti mkpu n'oke olu na-asị, Kpọgbuo ya, kpọgbuo ya. Ọ gwara ha okwu nke ugboro atọ sị, Gịnị mere unu ji chọọ ka nwoke a nwụọ? Gịnị bụ ihe ọjọọ o mere? Achọpụtaghị m ihe ọjọọ o mere nke ga-ewetara ya ọnwụ. Aga m apịa ya ihe, hapụ ya ka ọ laa. ma nke ọbụla bara mba ka olu ya ha na-eti ka akpọgbuo ya. Ụzụ na mkpọtụ si na mkpu ha na-eti bịara karịa. Pilet wee bie ikpe ka enye ha ihe ha rịọrọ. Ọ hapụrụ ha onye ha sị ka hapụrụ ha, nke bụ onye a tụrụ mkpọrọ maka ọgba aghara na igbu ọchụ. Ọ bịakwara nyefee ha Jesu n'aka ka ha mee ya ihe ọbụla masịrị ha. Mgbe ha du ya na-apụ, ha nwudere otu nwoke onye Siren a na-akpọ Simon ka o si n'azụ obodo na-alọta. Ha manyere ya amanye ka o bute obe n'ubu na-eso Jesu n'azụ. Nnukwu igwe mmadụ so ya na-aga.
tinyekwara ụmụ nwanyị na-emere ya ebere na-ebere ya akwa. Ma Jesu tụgharịrị sị ha, ụmụada Jerusalem, unu eberela m akwa kama bewere n'onwe unu na ụmụ unu akwa, n'ihi na oge na-abịa mgbe ndị mmadụ ga-asị na ọ dịrị unu mma, unu ụmụ nwanyị ndị na-enweghị ụmụ na ndị na-amụtaghị ụmụntakịrị, na unu ndị na-enyebeghị ụmụntakịrị ala mbụ. N'oge ahụ ọtụtụ ndị mmadụ ga-akpọku ugwu buru ibu sị, dakwasị anyị. Ha ga-akpọkwa ugwu nta sị, kpuchie anyị, zokwa anyị. Ọ bụrụ na ihe na-esiri osisi dị ndụ ike, gịnị ga-abụkwanụ ọnọdụ ya mgbe ọ kpọrọ nkụ? E nwekwara ndị abalị dị egwu abụọ a mara ikpe ọnwụ esokwe duru ha na Jesu. Mgbe ha rutere ebe a na-akpọ ọkpọkọrọ isi, akpọgidere ya na ndị abalị dị egwu abụọ ahụ n'obe, kpọgide otu n'obe n'aka nri ya, kpọgidekwa nke ọzọ n'obe n'aka ekpe ya. Ma Jesu sịrị, Nna, gbaghara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. ndị agha fere nza iji kesaa uwe ya. Ndị mmadụ guzoro ebe ahụ na-ele ya anya. Ndị ndu ndị Juu na-achị ọchị na-asị, ọ zọpụtara ndị ọzọ, ya zọpụta onwe ya, ma a sị na ọ bụ echiri echi nke Chineke na onye ahọtara ahọta. ndị agha sokwa jiri ya na-eme ihe ọchị. Mgbe ha bịara inye ya mmanya gbara ụka, ha sịrị ya, ị bụrụ eze ndị Juu, zọpụta onwe gị. o nwere ihe edere, kụnye ya n'elu obe ahụ. Nke a bụ ihe edere, onye a bụ eze ndị Juu. otu n'ime ndị abalị dị egwu ahụ kụrụ n'elu obe na-akọcha ya sị, ọ bụ gị bụ Kristi ahụ, ka ọ bụ na ị bụghị ya? Zọpụta n'onwe gị, zọpụtakwa anyị. Ma onye nke ọzọ baara ya mba sị, ọ pụtara na ị naghị atụ egwu Chineke ma otu? A mara gị ụdị ikpe a mara ya, mana nke anyị ebubo eboro anyị bụ ihe anyị mere n'ezie. Ọ bụ ihe anyị metara ka anyị na-akwụ ụgwọ ya, mana nwoke a emeghị ihe ọjọọ ọbụla. ọ bịa gwa Jesu, Jesu, chetakwa m mgbe ị batara n'ala eze gị. Jesu wee sị ya, N'ezie, ana m ekwe gị nkwa na tata ị ga-eso m anọ n'ogige nke aṅụrị. Ma mgbe o ruru ihe dịka elekere 12 nke ehihie, anyanwụ lagburu, chi jiri ehihie jie, ọchịchịrị gbara ebe niile ruo elekere 3 nke ehihie. Akwa mgbochi nke ụlọ nsọ si n'etiti dọwaa ụzọ abụọ. Jesu jiri olu ike tie mkpu sị, Nna, n'aka gị ka m na-etinye mmụọ m. okwu a ka o kwuru wee kubie. Ka anyị sekpụrụ n'ala. Ka anyị kụnyenụ.
mgbe otu ọchịagha na-achị narị ndị agha hụrụ ihe merenụ, o toro Chineke wee sị, nwoke a ebuka, n'ezie ọ bụ ezigbo mmadụ, aka ya dị ọcha. mgbe ndị bịara ile otu a ga-esi gbagbuo Jesu hụrụ ihe niile mere, ha hapụrụ ebe ahụ laa n'ụlọ ha na-eti aka n'obi na mwute. ndị enyi Jesu niile na ụmụ nwanyị si Galili soro ya bịa Jerusalem guzo n'ebe dị anya na-ele ihe ndị a. ma ọ dị otu nwoke onye Juu a na-akpọ Josef si n'obodo a na-akpọ Arimatia. Josef bụ ezigbo mmadụ, bụrụkwa onye a na-asọpụrụ na onye a na-ele anya onye na-ele anya ọbịbịa alaeze Chineke. ọ bụkwa otu onye n'ime ndị na-anọ n'ụlọ ukwu ndị Juu, kama o kwegideghị mkpebi na mmeso ndị isi ndị Juu kpebiri megide Jesu site n'igbu ya. ọ gara hụ Pilet rịọ ya ka o kwe ya ka o buru ozu Jesu. mgbe Pilet nyere ya ike, Josef gara butuo ozu Jesu site n'elu obe ahụ. o ji akwa ọcha dị ogologo kechie ozu ahụ. emesịa, o nyibere ya n'ili ọhụrụ o gwuru n'ime nkume nke enyibeghị onye ọbụla n'ime ya mbụ. Josef mere ihe ndị a n'uhuru ụbọchị Fraịde, n'oge ndị mmadụ na-akwado maka ụbọchị Satọde, bụ ụbọchị izu ike ndị Juu. ndị nwanyị ahụ si Galili soro Jesu bịa Jerusalem sokwa Josef gaa ịhụ ili ahụ, hụkwa otu o si nyibe Jesu n'ime ya. emesịa, ha lara n'ụlọ ha gaa kwado ude na-esi isi ụtọ na mmanụ eji echekwa ahụ mmadụ ka ọ hapụ isi isi. n'ụbọchị izu ike ahụ, ha zuru ike dịka e nyere n'iwu. Oziọma nke Osebruwa. Dị nwe anyị bụ eze nke ndị ebighị ebi, bịanụ sekpụrụ n'ụdị nwenụ, anyị bụ eze. sekpụrụ n'ụdị n'ụdị nwe anyị bụ eze. Ụmụnne nna Kristo toruenu Jesu. Tata ka anyị na-azọbanye ụkwụ na nnukwu izu ụka nechachala anya n'izu ụka niile dị n'afọ, wee sị na ọ bụ izu ụka dị asọ, Holy Week. Tata bụkwazi ụbọchị ụka si na ọ bụ Palm Sunday. Na tata ka dị nwa anyị Jesu Kristi gosipụtara na ya bụ onye eze. O welu banye Jerusalem
ya bụ ebe na-aba ka m ga-alụtụ aka then wee lụtụzie ụmụ obele ihe aka. Nke mbụ, gịnị bụ Holy Week? Holy Week bụ izu ụka dị asọ etu ụka si wee wepụta ya. And gịnị meziri o ji bụrụ izu ụka dị asọ? Ọ bụ izu ụka dị asọ maka na ọ bụ n'izu ụka anụnwa ka nzọpụta mụ na gị siri wepụta. Ọ bụ n'izu ụka anụnwa ka ọ bụ na igele ihe ọgụ nke ịbụọ ọ sị, even though he was in the form of God, Jesus did not count equality with God. He took flesh and became like us. He suffered on the cross. But he did not stop at his suffering, but I'll say on the third day, he was raised from the dead. And I'll say, he was made above every creature, that at the mere mentioning of his name, every knee shall bow, and every tongue confesses that Jesus is the Lord. Nyabo tata ka eji bido nyabo nnukwu njem. Inanya na church calendar this week, a fool that the church is not joking. Tata bụ Palm Sunday. Echi bụ gịnị? Ihe diocese tinyere. Ekwusie na ike kwusie na. Sọsọ mmadụ ebu ọma ihe. Ha enwekwa na problem ebe a. Echi bụ reconciliation day. And gịnị bụ reconciliation day? Reconciliation bụ mgbe anyị ji edozi agbata anyị na Chineke. Nsogbu anyị nwere n'etiti anyị na Chineke. Na Diocese of Brooklyn niile, unu ụka niile, ebe ọ bụ na ịkụrụ aka echi, ị ga-eje confession. Now the whole diocese, every church, and confession ahụ na-ebido most times immediately after Mass. Father ọ bụ na ije na church ya sịa confession. Then, ụfọdụ na-emekwa in the evening, almost onye ọbụla ga-emekwa in the evening from 4 o'clock till whenever. I think Fortunata from 4 to 7 and to 9. I think they also ran into 9 o'clock in the night. And they talk about in every churches. All you have Holy Week. Then on Tuesday, ndị ụkọchukwu niile nọ na Diocese of Brooklyn n'ụwa ga-eje cathedral. Gịnị ka a ga-eji mee? Ka anyị je gọzie mmanụ eji alụ ọlụ ụka. Mmanụ a ọnụ fụrụ ebe a. Ọ bụ eji agọzie. Mmanụ n'ụwa bụ mmanụ a na-akpọ mmanụ chrism. Eji eme baptizim. Eji echu ụmụaka niile a ga-eme mmiri chukwu ụkọchukwu. Then nke ọzọ na-esie bụ mmanụ catechumen. Mmanụ eji achụpụ ike niile nke ekwensu n'obi ha, nke aka na-ete n'obi. Ike niile nke ekwensu wee chụpụ ihe anyị na-akpọ original sin. Wee mụnwe ụmụaka ahụ ọfụ, ọnya bụ mmanụ nke abụọ. Then mmanụ nke ịtọ bụrụ gịnị? Mmanụ a na-ete ndị nyanya. Dịka James dị asọpụrụ sị, enwere onye ọya nọ n'etiti ụnụ tije kpọta ụkọchukwu nke nzukọ na ekpele eji eziokwu wele ekpe na-etemu mmanụ na-agbaghalụ njọ na-enyekwazi onye ọya ọgwụgwọ nsọ. Ọkwụrụ na-aghọtacha okwu a. So ọnya bụ mmanụ nke ịtọ. Ọnya ka bishọp ga-agọzi on Tuesday. Ya bụ mmanụ a efo kịta bụ ụkọchukwu. Apart from ụka na-aka, Chineke nyere anyị the privilege of turning bread into wine, or into body of Christ, and wine into the blood of Christ. This is the tool ndị ụkọchukwu ji alụ ọlụ. Mmanụ taa. And na Bishop gọzisia ya on Tuesday. Gịnị ọzọ ka ọ ga-eme? Anyị niile bụ ndị ụkọchukwu nọ na diocese n'ụwa
ga-enyekwa pledge of allegiance. Pledge of allegiance. Anyị niile ga-akwụrụ na-asị ya, Bishop, isi anyị jebe, anyị eme gịnị, anyị ejebe. Isi anyị naba, anyị eme gịnị, anyị anaba. Isi anyị nọdụ, anyị eme gịnị, anyị anọdụ. Kedu ihe anyị ji ekwe? Maka na bishop is the symbol of Christ. Where the bishop is, there is the church. And then, church is very hierarchical. From Jesus to the Pope, to the bishop, to the priests, and then to the lay faithful on Tuesday. And then in some parishes on Wednesday, he may have a Seder meal. It's a Jewish kind of Passover. Then, but apart from these 3 days, Monday through Wednesday, ihe ọzọ anyị nwezi bụ gịnị? Ekwubu m ihe a last week, and Itridum, thank you. Achọ nkunu na-asụ language ụka. Tridum. Easter Tridum. And Easter Tridum bụ gịnị? Holy Thursday, Good Friday, and then Saturday. Na Holy Thursday ka Jesu melu mmemme ya na ụmụazị ya melu tata. Agụla anyị n'oziọma tata, this long reading. Ebe a sị anyị na ọ nyawala achịcha, sị ha megene lienụ. Ebe ahụ ka ọ nọkwazi wee chie ụmụazị ya gịnị ndị ụkọchukwu. That was how the origin of priesthood started. So onye ka ga-commemorate on Holy Thursday. Then emesịa Holy Thursday ahụ. Then on Good Friday, the only day in the church's calendar as an organ good. The only day. One single day in the whole 365 days in a year. Apple good. Good Friday. And why is it good? Apple are good because that was the day Jesus gave himself for all of us. That we may have life and have it in abundance. Something on the mother question it is good because it brought salvation to humanity. Then by Easter Vigil and Akazuoka Vigil, Onya bo ihai nebido tata with Palm Sunday. And so Palm Sunday bo entry of Jesus into Jerusalem. Kedi heje soji banye Jerusalem. Heje soji banye Jerusalem tata. Obo ni ne gegasi hogogo efo he was walking within Galilee by the river Jordan at different corners. Manakata kome gene ko banye Jerusalem. Kedi hoji banye Jerusalem. Ihoji banye Jerusalem bo there has never been a prophet who died outside Jerusalem. All the prophets were murdered in Jerusalem. And so him getting into Jerusalem is to declare himself a king, a prophet, and the climax of it is God. Now, getting into Jerusalem like a king, usually when a king is on a mission, ndị mmadụ na-anabata ya, ha na-atọli ya red carpet. Ọ bụrụ na unu cheta ihe dị ka president na-abata ebe a maọbụ enwe pope na-abịa ebe a kịta ka ha ga-eme a ga-agba red carpet na chọọchị a. Mana red carpet ndị mmadụ nyelie because of his own kingship was na ha yipụsịla akwa ha niile megene tụọ ya n'ala. And he was marching on their clothes and they were singing for him. Now if a king is coming in, let's the president of America is coming here. Gini ka a failure? A failure flag. Obunke Nigeria, a failure green, white, green. To usher him in. Man, at that time, the only tool the people had was gini, the palm. However, failure ego. Failure Moses to welcome him, to usher in the king. Onyako juesi ni hogosi na kingship unkie is not like every other king. Man, a kingship unkie but the kingship of service. He will only for onye obona.
anyị ọ na-imitate this great journey of Jesus Christ. Self-giving. Self-giving. We have journeyed through this length. Anyị na-ayọ Chineke ka ọ nọnyere anyị ka anyị nwee ike nwee a good reconciliation this week, and nwee ike mee mmemme niile nke na-eso Holy Week, ka anyị wee nwee ike soro Jesu bilite n'ọnwụ n'oge Easter. Ka mmụta niile nke anyị mụtara n'oge Lenti n'ụwa tinye mmụọ nke umeala nke Jesu gosiri anyị n'ụzọ pụrụ iche tata site na Kristi Onyenwe anyị. Ekwe m n'otu Chineke. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpele Chineke onye fụrụ anyị n'anya. Tata anyị na-esolu gị were abanye na Jerusalem. Tata anyị niile ji obi aṅụrị na-ekwe Hosana n'elu kasị elu. Anyị na-achọzi were ọnọdụ ndụ anyị niile ka anyị na-eso gị gosipụta gị, nwee nchekwube siri ike na ị ga-aza ekpere anyị. O Chineke, gbaghara njehie na onye nwa, biko njọ m niile mere Chineke m gbaghara. Chineke mara ihe mere na onye nwe
Chineke m gbaghara. O Chineke, mee ebere na Onyenwe anyị. Ka anyị natazie isi a nọrọ nye Chineke ebumnobi ndị ọzọ niile. Onyenwe anyị, anyị ewelugo ebumnobi anyị niile, ọnọdụ ndụ anyị niile, ezinụlọ anyị, mkpa na-akpa anyị na-erunye n'aka gị n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata. Ọkacha okwukwe nke anyị ji abanye Holy Week n'ụwa, anyị na-ayọ ka ime ka Holy Week n'ụwa metala anyị mmemme, ka o wetala anyị ngọzi, ka anyị si na ya were nweta mgbaghara njọ, sikwazi na ya wee nweta ike ihe ndị niile anyị na-ayọ gị. Anyị na-ayọ mgbe anyị ga-emezi mmemme nke Ista, ka anyị sikwazi na ihe niile mebiri emebi na ndụ anyị nweta mgbanwe na nzọpụta nke gị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị.
na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Chineke nna ji ike niile onye ebere, biko were ahụhụ na ọnwụ nke so otu nwa gị bụ Jesu Kristi mee ka ihe anyị na-eme na-amasị gị. Ahapụ naanị anyị apụghị ime ihe ọbụla dị mma. Biko mee ka aja nke a zuru oke wetara anyị ebere na ịhụnanya gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye elu nọ. Welite n'obi enu. Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-asọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, n'ihi na ọ bụ gị nwatiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha were na-akwado afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị na ekpere na ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro na emume nke nzukọ ji edo gị nsọ ka anyị ji jupụta na gracia nke ụmụ nke Chukwu. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama anyị na-eke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezi nsọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site rukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka wee nara. O were achịcha nye gị ekele na otuto nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m ka a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m.
ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwewe gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya, ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site na ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-arịọ gị osebụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na-edekọ n'otu mgbe niile uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Ndị m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa isi ọma bụ ndị agbọdọ iri nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị na-ewere na ndụ ebebe.
majesty, a covered thrice, Hosanna cry, O Savior meek, pursue your road with palms and scattered garments stride. Ride on, ride on, ride on in majesty. Ride on, ride on, ride on in majesty. Ride on in majesty. In glory above, ride on to thy. Ride on in majesty, in lowly pomp, ride on to thy, O Christ, your triumph now rejoice, of captivate and conquered sin. Ride on, ride on, ride on in majesty. Ride on, ride on, ride on in majesty. Ride on in majesty. In lowly pomp, ride on to thy. Ride on, ride on, ride on in majesty. Ride on, ride on, ride on in majesty. Ride on in majesty. In holy pomp, ride on to thy. Ride on in majesty. The angels' armies over the sky look down with sad and wondering eyes to see thy project sacrifice. Ride on, ride on, ride on in majesty. Ride on, ride on, ride on in majesty. Ride on in majesty. In holy pomp, ride on to thy. Ride on, ride on, ride on in majesty. Ride on, ride on, ride on in majesty. Ride on in majesty.
Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị, nna dị nnukwu ịhụnanya, ijirila olili nsọ nke a nyejuo anyị afọ. Ọnwụ nke nwa gị na-enye anyị nchekwube na mgbasi ike n'okwukwe. Biko menụ ka mbilite n'ọnwụ ya wetara anyị ikwudosi ike, bịakwa duru anyị na ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu, a second collection. Bịalee ọma Chineke nna mere mụ eze Jizọs, mama dịrị gị. Bịalee ọma Chineke nna mere anyị eze Jizọs, mama dịrị gị. Chineke nna mere mụ eze Jizọs, mama dịrị gị. Chineke nna mere mụ eze Jizọs, mama dịrị gị. Bịa lee ihe ọma Chineke nna mere mụ eze Jizọs, mama dịrị gị. Bịa lee ihe ọma Chineke nna mere anyị eze Jizọs, mama dịrị gị. Bịa lee ọma Chineke nna mere mụ eze Jizọs, mama dịrị gị. Bịa lee ọma Chineke nna mere mụ eze Jizọs, mama dịrị gị. Otodri Jesu, a parish announcement. Next week, the second collection will be for support of senior priests. We count on your generosity. We remind you of the Divine Mercy Pilgrimage, April 27. Those going to Divine Mercy trip must be in front of the church by 6 a.m. For more information, see the bulletin. We are preparing our devotions for the Holy Week. We require 70 volunteers for the 7 p.m. Good Friday procession around the neighborhood. We need men and women to carry the lamps, the Blessed Mother, and Jesus statues, and also to help us organize the procession. All volunteers should be in the church by 6 p.m. Thank you. If you live within the roof of the procession and would like your house to be one of the stops, please call the rectory. We invite everyone to join us in praying the 1,000 Hail Marys devotion on Saturday, May 10th, following the 8 a.m. Mass. Tomorrow, April 14th, is Reconciliation Monday, and we, along with all the parishes of our diocese, are having confessions from 2 to 4 p.m. and 6 to 9 p.m. Father Cosmos will be available 7 p.m. to 9 p.m. The Lord awaits you. Let us take this opportunity to reconcile with God and our neighbor. Join us for our Holy Week services. The schedule is in the bulletin. Those who are helping with the candlelight procession on Friday must be in the church basement at 6 p.m. Please note
The rectory office will be closed on Holy Thursday after 12 noon and all day on Good Friday and Easter Monday and Tuesday. Please be sure to read Father Jose's letter in the bulletin. Otodri Jesu. The second Sunday of the month, April.